na-egosi anyị udu a ga-esi wee gaa n'ebe a na-ebi igwe ụbọchị ikpeazụ dị iche iche. Nke a bụ maka onye kwetara na Chineke, onye kwetekwara na prọfet Muhammad sallallahu alaihi wasallam. Because anyị nwabụ ndị Muslim kwetere na ihe a niile ga-emeriri. Wallahi, eji m Chineke na-aṅụ iyi, ihe a niile ga-emeriri. O nwere ndị na-eche n'ime anyị dịka na o nweghị ụbọchị ga-abụ ụbọchị ikpeazụ. Ndị agha mara mgbe legide anya ndị m na-akụzi ebe a dịka abụ n'aka, ọtụtụ ndị okenye anyị amụsigo. Olee ebe ha nọ dịka ndị okenye anyị niile? Mara ebe ha nọ? Ha nọ na Banza. Kedu ibe ha na-eme ebe ahụ? Wallahi, ihe onye ọbụla pụtara n'ele aga a na-eche ebe ahụ dịka. Ihe i mere n'oge ị nọ n'ụwa, wallahi, ihe a nke mmadụ na-efefu. Maka Chineke Anabi Muhammad, onye amụma Muhammad bụ oke onyinye nke Chineke nyere anyị. Chineke kwetere ya ka ọ gwa anyị ihe zoro ezo banyere ụwa anyị niile nọ n'ime ya. Maka otu a ha na-enye anyị ndụmọdụ ka anyị si ọnwụ ka anyị na-ebere Chineke. Gosi ihe ị ga-eji wee baa na n'ime n'ihi ibu sọsọ ọrụ ọma ịrụ. Onye ọbụla na-arụ ọrụ ọma, ọ ga-enwe nsogbu n'ebe ahụ. Ya kpatara Chineke na-asị na anyị nabaghị ahụ. Ha na gbasara gịnị gbasara akụkọ ahụ, neba akụkọ ahụ al-azim ukwu, ọ bụ akụkọ gbasara ụbọchị ikpeazụ, akụkọ gbasara mbilite n'ọnwụ, akụkọ gbasara